so di wee natacha ọnụ ya ọfụrọ di wee were eke wee jewe be ha wee luo wee kpụrụ onye ọbụla ọfụrụ ebe afọ nwanne ya nwaanyị wee kwube na ya gbajee Ghana di wee chọọ private investigator wee chọbịa wee chọta ya wee bịa na Ghana kpụrụ ya kpụrụ ma nwa kpụnata Naijiria di wee jee wee gbasa anya wee narị ụmụaka na abụ wee chụpụ gị ya asị m nne ma maala na ihe a niile emesie ya nọziala be nna ya nwanne ya nwoke ya mere ihe a niile kịta enwetaghị akwụkwọ n'obodo oyibo ọ na-ama onye izizi ọ chọrọ ịkpọrọ enyi ya nwaanyị o zile papia na mania fa je mee gị ya wee gwa nwanne ya nwoke wee sị ya ịchụpụta m be di napụ m ụmụaka na sisi ama ife niile moto nwee tụnatara nọtị ọsị a na ya agwa gị na ebuli echa ndụ mana ikwe m nkwa na ị ga-akpọgote m obodo oyibo ka ezi ihe o ji bụzalụ nwunye gị ka ị ga-ebu ụzọ wee kpọgote obodo oyibo ọsị ama ya na-anụ ya anụ eme ya na-anụ ya anụ na ya adịghị anụ ya anụ ka ogbogotebe asị gịnị ya wee sị anyị wee mesie m ihe niile chọọ ka ị kpọrọ nwunye gị live bezie ndụ gị just live be ndụ gị just like that nwanne nwoke si ya na adụ sorry ya mara na ọ ga-esi otu wee tọn na a ga-eji nwayọọ nwayọọ wee kwụsị anya ụgwọ ya ji ọsị m nne n'ihe a ji wee wetara anyị destin na bụ nọmba 1 na ya mụrụ ife a ga-eme nwanne ya nwoke mana ya nwere 3 options nọmba 1 bụ ije tụ nwanne ya nwoke na-alụ nsị ka alụ nsị gbuo onye ka ọ nwụrụ pee ọsị mbụ ha idekwa identity nye nọmba 2 inye nwunye ya nsị ka ọ nataba ikwu ozu natazi ikwu ozu ya wee gwa ya na nwaanyị aka ya bụ na ọ nata ikwu ozu na ọ ga-akwasị ozu mana ọ ma nchigha azụ nọ nọmba 2 nọmba 3 ọnya just nnọọ jiri aka ya ma onwe ya ihe anụnwanya na-ekwu kịta ka ya just hapụrụ ha ụwa kedu ife ya mere na ya nyelu nwanne ya nwoke aka na ya nyelu nwanne ya nwoke aka uwe bi na rie ego niile di ekpata ọsị m nne na ya dịkwa happy na di efukwara ya n'anya na o nwekwu ife kọlị ya n'ụwa n'ọkwa ka help family isi n'anya wee si otu wee dị ya nwanne ya nwoke wee na-ajụzi ama ya na anụ ya anụ enya nwee ndidi na a ga-akwụ ya ụgwọ ị nwere ego ị ga-eji kpọpụta nwunye gị obodo oyibo mana ị nwere ego ị ga-eji kwụ m ụgwọ niile ego niile ị nakọlụ mbe di m nne eziokwu na mma ha ide identity gị mana ịbụ ụchụ I am sorry ịbụ ezigbote mama iberibe ezigbote anụ ọfịa in fact irisie nsị anyụkọrọ ọ na-enwe mmiri ịma ndị nsị ofu onye nyụrụ maka na ọ ma nzụrụ gị akwa ime ife ame kịta na-eme so many girls yes fanụọ di ya fabia nụọ di fa na-afụta that man ka stranger na-afụta ụmụnne ha ka nke ha yes nwoke trọst gị wee nye gị ude ego gị dobe ilie nye na-agwaghị ya nye nwanne gị na-agwaghị ya ịma ihe m ejire wee ihe blame your brother bụ na ichesi gị etu ị ga-esi je obodo oyibo ịghọta na it's not like na ị na-enyere nwanne gị aka just inye aka na with benefit ịkwadosigo ka ị ga-esi soro nwanne gị nwoke gbafelu jebe obodo oyibo rie ego this man mana ị hụrụ na nwanne gị nwoke ya adọmpụ gị na Naija ka ọ na Ghana wee jebe ebe ọ chọrọ ije chi ịzọlụ gị na di gị atọrọ gị nga maka na mbụrụ di gị m ga-atọ gị nga like ị ga-eje nga ya ifusielu fuo n'ọkụ agbara ka esi ya eme kedu ife ịchọ ka nwanne gị nwoke kpọrọ gị hapụ nwaanyị ga-enye ya ibọn gị ga-ese nwanne gị nwoke ibọn gị ma ilu obodo oyibo so ị gbara na obodo oyibo dị too lonely that na many guys na-ebugheri spa ya na-ebugheri data anọgide utu wee renye enu fa afụrọ nkafa ga-anyụ the ten especially ndị amara ka esi agbọ so odulu gị iluo ị ga-esi ibọn gị ị ga-emelie ife nwunye ga-emelie by the way nwanne gị nwoke regard nwunye over you likewise you
Mas can answer likewise like or like you regarding nwanne gị nwoke over your husband. Ebe ihe na-ewute mbụ na this man gwa gị agwa. This man emere gị ajọ ife. This man is ịma ife na-aza nwoke ịtrọst nwaanyị na-etinye ego na akaụntụ ya. All few ladies na-ama ego one dị na akaụntụ dị ha. Few, maybe 5%. And ọ ihe a mere na ụmụ nwoke na-abụ ha bịa fa na-ezo akaụntụ fa ezofu ụmụ nwaanyị maka na ụfọdụ bụ atụrụ. Nya o nwere ụwa ga anyị sị na ụfọdụ ụmụ nwaanyị bụ ụrụ ụfọdụ na ụmụ nwaanyị niile m wee sị ya mba na ụfọdụ ma ihe bụ itikomkom. Nya komkom nke komkom komkom ọ ife bụ iso na ndị afọ bụ itikomkom. Ife nwanne gị nwoke mere. Kedu maka ife imelu di gị? Kedu maka ọ maka na ọ na-alụ gị ụmụaka? Kedu maka ife imelu ya? Ọ ife m ga-agwa gị. Ịmara ife ya eme nwanne gị nwoke nke a gbasaa gị because ebele unu na-aba ada eme m. Ebele unu na-aba ada eme m. Onye ebele ya na-emelu m bụ this innocent guy. Unu ji wee gbaa game gbasịa game o wee tọnụsịa ma nwanne gị nwoke afọ n'obodo oyibo ọ ka ga-afụkwa kama nke ya. Nyata na nke a bụ mbido ndị ala everywhere. Ụmụnne m tii n'ọnụ n'okwu a gwa na ife unu chọọ ka o mee ọ bụ maka mụnwa I feel nothing. Ọ mụ ka ị wetala destin mana m ga-agwa gị nke bụ eziokwu. Ịbụ mmaa n'ike isi kpọchasịa aka tielu ọkụkọ akụ lose the best man on earth. Ya lose one of the best man on earth. Ị na-eme nwanne ị chọrọ ije obodo oyibo. Chee ka m gwa gị ọ bụrụ na ị gwa that man na ị ga-eje obodo oyibo o nwere ike ọ na-atị nkekwu ije obodo oyibo. You never know. But no, nwanne gị nwoke ga-abịagodo first. Asịra m ga-enyerelu ndị bụ n'aka. Asịra m ga-emene nna ife niile nwere limit. Ịfọrọ na ụwa emebigo mgbe nwanne ji na-ebuzi nwanne ya chandu. Ọ bụrụkwanụ gị ka o biri na ọ dị gị ka o biri. Ọ ma na di gị nụrụ atụrụ like ọ ma na atụrụ ka ị bụrụ before di gị wee nụba gị. Ọ ma na ibu itikomkom. Sorry nne but I am not sorry. Ana akọ ile. Ndị be anyị daalụ nụ ka ọ dị n'ụbọchị ọzọ.